Gana ntị ọfụma. Ejiri akụpeo ana atọ na ihe asị agụtọ nwa. O wen man dị ke na-eme oteki eti na Bible. Kedụ asị no Bible tona. Bible tona. Oyo mere ihe a ọ na-atọ ihe a niile 419. Ọ dị mma ndị be ya nọgoro chinchim n'obi High Chief Ugochukwu tiere Igbo niile onye isi ndị task force ndị na-eme Herbalists ma ndị dibịa ma ndị omenala. High Chief anyị ekene ka ị mere ị nọgwakwala n'ụdị gị ka ọlụ si aga ịma na obodo bụ ezi ka o si bịa juzie oyi ugbu a ndị soshal midia ada afụzi ihe a na-afụkazi a na-abụ akpọ gị kwa mgbe maka na otego m mfudebere gị ịsọrọ m nunu jere ọrụ nke sị m na akpọkwara gị n'ebe dị otu na akpọkwara gị n'ebe nke ọzọ ka o si aga kemgbe Chief ka ọrụ nsi aga ugbu a ọ dị ka ọrụ chazielu ọkụ. Ekene gị Chizzy nke izi aha m Chief Dr. Okafor, Chairman Herbal Task Force South East Zone. Ebe mbi bụ ebe a na-akpọ Ugbodogwu, Transekuru, Enugu Steeti. Ọrụ na-aga ọfụma. Ọrụ chara ọkụ n'ụdị ihe gọvanọ dere akwụkwọ wee tinye na House of Assembly maka iwu etu a ka a na-achọ ikpogbu m na fon. Ụfọdụ na-ajụ m sef ma nọkwa ihe dị etemesa isi m anọ na isi ala m na-asọpọtụ na m si ekele dịrị ya, mana ọ bụrụ ihe ị na-ekwu kemgbe ọ ka nyanụ si ala m na-asị ekele dị gọvanọ n'ihe a o tego m kwuere ka ahọfe aja na rice Abakaliki. Ụfọdụ ndị Igbo anaghị aghọta inu okwu a ya bụ ihe a kịta ebidoro ya. A na m akpọza m saịdị a akpọ m ibe nwanne nya ahụ ejere m Eziagụ benda m akpọrọ m rute ndị Eziagụ na-emebu iche iche ha ncha gbakọta mmadụ karịrị 200 wee sị m ndị ihe na-emezi na-eke esi ememe nsị ahụ na-ewefu aka na ajị ihe onye na-emekwa ajị ihe kwụsị ya. Ọ dị ma Chief ya wee na-ewetazi anyị n'isiokwu anyị ọrụ ndị dibịa ịgba afa na otu dibịa kwesịrị iji na-azụ alụ ọrụ dịka onye isi ndị task force. A sị na ọtata ma ị ga-eweta obi n'ala kọwatụrụ ndị dibịa maka na isi na iwe gị na-echọ ịda na-anọ ebe a na-akụziri ndị adịgboroja ka ha ghara ịda na-eje eme ihe ọzọ, mana ịkọwagodu ịgba afa na otu onye dibịa kwesịrị ịbụgodu rụọ ọrụ ya dịka o kwesịrị. Ndewo. Nke izizi abịa na mgba afa ihe eji agba afa bụ ugiri a na-akpọ ya okpukpa ya ka eji agba aha. Mana ewere ugiri wee okpukpa. Ugiri bụ okpukpa maka ihe gbasara ihe mkpụrụ ọkụkọ ọgbọnọ ya ọgbọnọ ya na-eri eji esi ọhịa ihe dị ya bụ ihe ụlọ ya ọ na-anọ ya ka a na-akpọ ugiri okpokoro ya aya ka eji eme ugiri ya bụ okpukpa. Ọ na-ekwu okwu ka mmadụ na ọya mara eme ya, mana ndị Yahoo dibịa juru ebe niile. Ụfọdụ na-eji so mkpụrụkpume, ụfọdụ na-eweta akwụkwọ white nke m ga-eji gbafu ha ahụ tata. Ndị Yahoo dibịa Chizzy iweta akwụkwọ white weta kandụl degodo ABCD kandụl white iji n'ọnụ ya just were ike ya dee ABCD tọba kandụl weta chakol maọbụ ntụ maọbụ aja wụọ ya n'elu ya were aka chie ewefu ya iwerite akwụkwọ ya na-etichegbuo ya ọ dịrị ihu ABCD gha ebe ọ dị. Ọwa ndị Yahoo na-eme ya sị nọ ihe aja gbaa no spirit sendịrị ya na-eri unu eri ihe a niile bụcha ihe a ji eri ndị mmadụ. Chief, ihe a so na ihe ụfọdụ ndị dibịa ndị otu si na ha na-achọpụta ndị ori ji eri ndị mmadụ. Onye ajọchie ede afa ya ọ bụrụ ebe a ka afa ka ị pụtara asị na ọ bụ onye azụrụ oyi asakwa akwụkwọ kandụl white eweta preshit white daa ha mmadụ weta ọzọ daa ha mmadụ dee ya ihe ru ụzọ na-anọ n'ise were chakol egwere wụọ ya hịa ya okirikiri hịa ya aka ya aka tichegbu akwụkwọ were ntinye ọgba ha mmadụ ikwu oshi no spirit mere ihe abụọ spirit ihe abụ ihe a ji eri mmadụ ọ wayo. Ịma na ha chọrọ ime ya asọ ya je gote akwụkwọ gote exercise book. Agwa m ha na m jegidere n'ọgwụ jegide ije n'ọgwụ mụgide ọgwụ mụọ ọgwụ mụrụ ọgwụ n'isi mụrụ ọgwụ jee India buo Mumbai nke kwa mkpu ya ọzọ ahịhịa niile ha na-aghọ anyị macha ha ncha onye ka eji si na task force chairman na-enweghị ike ịnafụ ma ịnafụgodi m onwe ha ga-arụ nwunye eji okwu ama ndị onye ga-arụ ya eji ọya jụọ ma nkọwawu.
ọ dị ma chief onwe ndị na-ekpo ma ekpokele ejine onwe ndị na-ekpo ma mkpụrụ ọchị asị na ọhịa ebichimekeme ihe a niile bụ fake ka m gwazi gị na ọ bụ na ị chọọ ka dibịa gbadoro ya ha ka m kọrọ n'ofu ihe nke a bụ nji meghere ndị mmadụ mana ọ bụghị ihe niile ka nke a ga-arụ ọ bụghị ihe niile ka nke a na-ekwu kịta ga-arụcha akwa na a ga-erite uru nke taa mana uru ga-erite nke taa onye ọbụla mfụtarị n'ụtụtụ wee ebe ọ chọrọ ije ya gote mkpụrụ ọjị na ịbọ gbara ịnọ o dosi ofu o were ofu kpee ekpere gọọ ọhụụ ka o si agọ ọ gọchicha anya wụọ ọjị a o tufuo ofu n'ilo tọọ ofu chiri nke ọzọ chi na akpị ya wetezi ọjị nke a ọ tọgbọrọ wenie ya enu metụ ya n'ala ugboro na-anọ si chukwu oke abịa ma na mmụọ niile ya gọrọ ọjị n'ụtụtụ a ọ bụ na iji anụwa ga-adị mma unu gosigoro ya na ọjị a gbawa ọjị a chinye ya enu nene ka ọ ga-eshida ngwa chief tupu ị baa n'ime nke a ọ daha ọfụma ịma na ije ya dị mma ọ bụrụ ije ama dị mma ị ga-ahụ na ọ daha ọfụma and ọ daha ọfụma ije a ịhụ na ije a ga-akụ ọrụ ọ dị mma mana ọ ụzọ onye bara mmụọ ga-ama ọjị dara ọfụma na nke na-adara ọfụma mana a na-amakwa aka okwere ike kụzikwuo ya na ihe nna ọ bụ nyere Igbo aka na nyere ụmụnne m aka ka ihe dị mma maka na ihe m ji site na nke ahụ bụ na ịbịa kwute okwu ihe a bụzi ihe si na chi nke onye ga-abụ onye na-eme ọ na-afụ ya o jiri aka ya wee mee ya ị na-ji asị na ihe niile abụghị ọgwụ ọ dị ma chief ihe anyị na-ekwu bụ maka ka ndị dibịa ga-esi kwesị wee na-alụ ọrụ ha mana ụfọdụ na-akpọ dịka m na-akpọkwa gị si na a na-akpọzi gị maka ndị na-emebi ihe nakwa ka unu si alụ ọrụ na unu chọrọ ka udo wee dị na ihe gbasara mmụọ ụfọdụ ka ihe mmụọ a gbagwojuru anya oge niile ka m na-asị onye chọọ ịjụ ajụjụ ya na jụọ maka na ị na-asị jụọ ese tupu anyị na-aga akara ekwentị ị ga-eji wee jụ gị ese ndewo dịka onye si ndị task force akara ekwentị m 080 56 78 12 41 080 56 78 12 41 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp nọmba m ebe m bi bụ ebe a na-akpọ Ugbo Odogwu Transekuru Enugu steeti ọ dị ma chief anyị na-ekwu maka ka ndị dibịa si alụ ọrụ nakwa ụdị ka ya si eme na ihe a kwesịrị ịda na-eme ịgwago anyị na ụfọdụ bụ ndị na-egwu ndị mmadụ ị na-akpọ ndị yahoo dibịa na-abụ apụta na-eme amasị dị iche iche ụfọdụ azụta akwụkwọ were kandụl dee ihe na ya ewere ike asị gị na ọgụ a ga-eji aka gị jee gote ịpụta asị gị ọkwa gị gwuji aka gị gote oge ị gote ha nọ ebe ahụ mana ha amaghị ka esi wee lụọ ya kedụkwanụ maka ndị na-jiri akwụkwọ atinye ya igodo ya bụ kii asụ onye nke a jide n'isi ebe nke ọzọ akpọ ya fa mmadụ ọ tụgharịa asị na oke ọ bụrụ na ihe a ha na-ekwu na ọ bụ eziokwu ya tụgharịa ọ bụkwa na ọ bụ asị ya tụgharịra ọ bụ na onye a bụ amosu ya tụgharịa ọ bụ na ọ bụ ha amosu ya tụgharịna nke a ha bụrụ ịgba afa chief ya bụ ndị ji akwụkwọ na igodo ekerere igodo n'elu ya onye nke ọzọ ejiri ofu mkpịsị aka oge ụfọdụ ọ bụ ha na-eji mkpịsị aka ha na-awụ wee mee ya Chizzy ji achị ọchị ihe a bụ fake ọ bụrụ na ọ bụrụ na m ekwu ego okwu a mebi na-eje weta ihe ma nke ha na-eme ihe akụpe ihe a niile bụ fake onye a na-eji aka ya kontrol ihe a na mkpịrị aka a ka o ji akontrol ya ihe eji agba ha bụ ugiri ndị ọzọ niile ị hụrụ bụ amanshi kama ị ga-eje na ndị a were mkpụrụ ọjị mee ihe a m kwuru
ọ ga-aka gwa gị eziokwu. Gaa na ntị ọfụma. Ejiri akụpeo a na-atọ ọnụ ihe asị agụ tọnụwa. O wee ma ndị nke na-eme weta kiye tii na baịbụl kedụ asị nọ baịbụl tọna baịbụl tọna onye o mere ihe a ọ na-atọ ọnụ ihe a niile 419. O wee ndị bịa m last time mgbachawa ya ha ọsị m enye bịa mgba satifiketi nke mgbachara ya ha gwacha ihe m na-akpa ọsị m satifiketi nọ nsị a kedu ka isi arụ nke okwuo mkpa nwoke maza nsị aka ihe gwara n'ahịa mgbara asị gị niile egwu wayo and na ọ bụ na akpọ polisi abịa meghara esi ihe a ga-asị bụ negodi na mmadụ bịa bie kọstọma oje kpọrọ ya polisi chiamama mgbe ya akwụkwọ gị naba and na baịbụl tọ na ya ikotinye onye m ga-abịa meghara esi nwoke nọgide na na ọkwa ihe a ji eri nri che iji eri nri bụ gịnị wayo ka iji eri nri wekati njem ọrụ ọkwụnụ na anụ ya so mụ na-akpachazi anya nwoke rịọcha nawa ihe ji na-agwụ ya unu bụ ndị a na-aba nọgide asị na anaghị amụ ọrụ amụ ma ọ na-amaghị na-amụkwa ọrụ ka e ji asị mụọ ọrụ ihe mụ nghọta na ọ ya aghara mama ya bikos o nweghị ihe ọbụla a na-eme n'ụwa anaghị amụ amụ ụfọdụ uwe ike asị na ọ mara ha onye ọgwụ na-ama ha ama nje mụọ ọrụ ọgwụ mụta ya onye ọgwụ mara ihe a na-akpọ vie mgbe gboo mgba ọsọ ọgwụ ma ọ bụ akpọ ya nje mbịa ọgwụ ya na-eje amụ ọgwụ na-anata na-ejere mbịa ọgwụ ihe ị ga-eji mabụ na ọya ejere mbịa ọgwụ o were ọkụkọ o were tere o were ego o ji nata o were ihe ọbụla o ji nata bụ ji o were ihe o jetere ebe o ji ọ kama ọ nata n'ụlọ ọ chọọ nke a ga-eyi eye duto gị na ọ ma n'ebe ọ nọ bụ ọrụ ka ọ na-amụ ya bụ na ihe ị na-ekwu bụ onye ọbụla dibịa mara ya jee na ndị okenye dibịa na-eme ezigbo dibịa ọfụma onye ma na-eme ezigbo dibịa a na-eme ya ndị gboo na-eme ya rumata na wee ya dị kịta dịkwa ma mgbe gboo maka akọrọ maka nwoke be anyị ngwuru ana na paịpụ ruo na mmiri since ọ na-eme ya bifo amụta m mana ọ mụnwa na task force a ka njije jide ya amafọ ihe a niile ọ kwụsị dibịa a o mere kemgbe more than 50 to 60 years. Ụfọdụ ndị ji alụsị egwu wayo ụfọdụ ndị ji alụsị egwu ụmụ ihe ndị a wayo karịrị akarị chọọ na dibịa maala eme ihe ọ bụ na ibe bụ mmadụ ọma ha agba ugiri binye anaba ọzọkwa ọ gwakwa ihe a na-akpọ osenabụ ndị na-abịa ajụ m ya karịkpa 100 every month ana m agwakwa ya maka ngwachakwa ya osenabụ ma ije chiwa ugiri ma ijere kpọghewe ọjị na ana ma i were mkpụrụ eju na-emewe ma i were mkpụrụ iyi mewe ma iji ihe ọsụkwa gị ji ego ayọrọ kpọghewe ihe a niile bụ amanshi ka ị na-emezi ihu ha mmadụ anya na-n'ihi ịgwa ihe bụ mkpa ya gwa ihe o nidiri gwa ihe niile ọ chọrọ kọwarịa ka ihe si dị kpọrịa ama aha ndị be ha mana nsogbu niile bụzi ịma mma solushon maka gịnị eme ha ọrụ ya bụ ihe ị na-ekwu bụ na onye ọbụla chọrọ ime ihe mmụọ ga-eje mụrịrị ọrụ nke bụ iwu ọ ga-ejeri n'ebe ezigbo onye maara eme ihe a onye maara eme ihe ije mụọ ọrụ na ya ịmụchakwa nata imebi ya zọwa ndị mmadụ ọ na ha amụ ọrụ ka ha ji eji achọ ebe ha na-akpata ike wee pasị mmadụ na-agwọ ọgwụ na-egbu ma ndị mmadụ wee na-eme ritual na-eme amansi ama ha aji eje mụọ ọrụ ka ọ sụrụ ya and ọ dị na akwụkwọ gọvanọ dere ka m gwa unu gọvanọ ga-emeche unu ihe and a spọtụrụ m ya unu echegheri ya by force ya na-eme na ụfọdụ ọsịza na ya bụ ejidezi ọsị na kọntentị ka a na-eme ma onye na artist fim mana ị na-azaba eze dibịa azara aka na-eme ihe niile n'ụwa mana usoso ya danụzikwa ụdị ihe onye ọbụla na-agbaziri ọsọ osetigolu osetie ọkwa na-agwa ha ha ekweghị kịta oge hụ ha n'anya ọ dị ma chief ewe ndị ga na-ege anyị mana ụfọdụ bụ a na-echebiri mana oge ụfọdụ ọ bụrụ ugbu a ka onye a bido gebe maka na oge ada adịsị ụfọdụ achọkwa na ịda na-ajụ ajụjụ ọkachasị ntụpe azụ a etụpere na ụfọdụ nwekwara ike iji aka ha jụọ mmụọ ihe gbasara onwe ha iji ịgwara ha maka nke a bụ nkụzi ka nkụziara ọha na eze onye nụkwara ya bara ya uru ọ dị ka ụbọchị anyị oge ahụ tegokwa ịkụzi maka amụsụ nkwuru eji mgbọrọgwụ ọkazi emeghe amụsụ onwe ihe ọbụla na-eti ihe onwe ihe ọbụla ihe egote jọs mgbọrọgwụ ọkazi igwuti ya ihe ga-aka ogoro ụlọ na-abụ ibe ndị anya ete esi agwa ajụ ịkpabịa kpachacha ya ete esi agwa ajụ ruchie anya ọ bụ na ị na-eje ụka ịchọọ ka esi na ahụrụ ihe kere akwa iruchie etu ọfụma kpọọ ntụbe eku ihe ọ bụrụ amụsụ na-ata ata na-aga mvọ ụdị a na mmadụ na-akpụ ụla itetasị na oke tara mmadụ na mkpụrụ ọkpa
na oke tafuru nwa ya aka na ihe gara ya mfọ ihu na ụdị ihe afọ mekweta na obeghị ọzọ n'ụwa ọ dị ma chief ịma na ihe ụfọdụ kwesịrị ịghọta bụ na ị nọkwara ịba tie aka n'obi si na ihe bịara bụ ịkụziri ndị mmadụ nkụzi ihe ka a si n'aka ndị wayo ndị na-akpọ yahoo dibia ka a si n'aka ha pụọ yes iji si na iji akụzigasị ụmụ ihe ọ gwụcha ihe njem ya adịghị m adịvatị ọrụ m mana eweziri ka mmadụ ji fụ ndị na-egwu wayo ma ọ bụ na ihe siri ike na mmụọ na ya ghọtazi kedu akara ekwentị chief ndewo akara ekwentị m 080 56 78 12 41 080 56 78 12 41 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number m ebe m bi bụ Ugbodogwu Transikulu Enugu steeti ọ dị ma chief ọ bụrụ na ugbu a ka ị gbanyere anyị nọ n'obi High Chief Ugochukwu tinyere Igbo niile Chief Okafor onye isi ndị task force ndị dibịa niile na ndị omenala na ana Igbo anyị wee na-ekwu maka ịgba afa chief oge ndị gboo na-abụ onye mụcha ụmụaka chọba akara aka na mmadụ etonite nọ na ma ọ bụ onye chọdoro ịma onye nọrọ ya ụwa ọ bụ ndị dibịa ka a na-agbakwuru ọfụma na dibịa ga-agba n'aha na gbafụta ya Chizzy ekene gịnị ya ikwu kịta Chizzy mana awa ndị na-abịa ma ọ kpọọ m asị m na asị anụ ọnwa ya dị etu ayọrọ ya ụwa ya mechie ihe na ọwa ọkụ ya jee ebe ọzọ asị na ọ bụghị ya na onye dị etu ayọrọ ya ụwa ya mechie ihe na ọwa ọkụ asị ya kpụje ebe ọzọ asị na onye ikwu nne ya onye akọ dekọcha masị nwoke m ihe anyị na-akọ abụghị akụkọ gee m ntị ịchọ ịmata onye ụwa gị bịa o nwere ihe a na-eme tufu achịchara mmadụ ugiri maka onye ụwa o nwere ihe a na-eme ọ bụghị ọgwụ ọgwụgwọ onye a ga-agbara ya ka a ga-enye mkpụrụ ọjị gwa ihe ahụ ọ ga-eme ọ ga-eji mkpụrụ ọjị a mee na be dibịa ọ ga-akwụ n'ebe ihe anya wụda o mechaa ihe a bata ichia ugiri ugbo na-abụ ịkpọrọ evi na aha onye nọrọ ụwa mana ndị yahoo dibịa onweghị onye maara sọsọ ihe ama ịbịa bịa ego weta ego ọgbagha ha ọsị na okeke na okorie na ọkahụ na okonkwo mgbe ọ gbagirikwa ya ọsị na ọ nabụ ikwu nne ọ na kịta ọsị na ọ nabụ nwaanyị ka m gwa unu ndị a niile na-akọ akụkọ mgbu ya bifo nwaanyị anọ nwoke ụwa ọ na-ahịa ezigbo ahụ nwoke ndụ n'ụwa ka m kwee n'ụwa niile a si ehoro ka m were ọdịkwa 1000 erughị mmadụ 5 nwaanyị nọrọ ụwa ya bụ o siri ike nwaanyị nọ mmadụ ụwa andị ihe na-akọ ọsọ nwaanyị nọ mmadụ ụwa bụ ebe were ụdị ihe a na-akpọ family work a na-asị na ebe a na-arụ ekwe ọmụmụ na ihe ụdị ihe a mere mgbe gboo nke bụ na emegide onweghịzi nwoke ga-adị ebe a dị nesa a ga-emezi ụmụ nwaanyị nọ onye mụọ nwa nwaanyị asị mba kama bie ga-echi nye ga-anọ ya ụwa ọ wụzi ọ nọ ya ụwa ọ bụ nwoke ka a mụrụ nọ ya ụwa without ụdị ihe a ewumanị enweghị ike ịnọ nwoke ụwa adem ya eme n'ụwa jee bi mana India jee bi mana China jee ndị na-eme omenala a ga-agwa ya na onweghị dịka nwaanyị nnọ nwoke ụwa ọ dị ma chief daalụ nke tata iwepụta nkụzi ka m na-akụzi ka ngosi unu ihe dị iche n'egbe na egbe ya eji bụrụ onye isi ndị task force ndị wayo ahụ niile unu na-eji enweghị uru unu na-erite ya mana ọsọ ata na chief ọsọ ọkama mmadụ gbara ha ọkọtebe ntụwere mkpi ya ọ na-eme ha fam n'anya maka na abịa m n'esia ịfụ na ebe soshal midia obodo dịka obodo jụrụ oyi maka na ndị a niile na-etu ọnụ na ha ga-eme nke a mmadụ nọkịta sị ha pụtaba na ama egwuregwu stadium na ha ga-akpọlite onye nwụrụ anwụ na ha ga-abịa ma aka ọ sịkwa na obi ha gị kpọọ ya na ya bụ nke ya bụ karịsịa akarịsịa ada anụsịkwa ụmụ ya maka na onye chọrọ ime ya gọvanọ si onye apụta na ọ ga-abịa mee ya afụ ya n'anya
then oya je me ka ife n'anya passport m ya oya me ka ife n'anya ọ dị ma chief oya jụọ mgbọrọgwụ eji arụ ọrụ ọmaghị ya hụrụ asị na spirit na-egosi onye ka ị na-aghọgburu kedu spirit a na-egosibeghị mụnwa na-egosibeghị ndị ọzọ spirit ike na-egosighị ọka nke m ọ bụ na mmadụ 20 na-abịabeghị ede spirit ewe kpọrọ ya n'abalị gosiweghị ihe niile ndị ọrụ ndị a kwuchi m isi ma alaghịzi n'ụlọ nna na ịda alaghị n'ụlọ ịghọziri nna ọ dị ma chief mana ndị ezigbo dibịa ka dọrọchi n'ebe dị iche iche why not ezigbo dibịa dị ezigbo dibịa dị chief n'ọzọ ha nchọta ezigbo dibịa ihe a na-ala ekere igbo be anyị na-ala eke bụ dibịa ruru na elu na abalị ịtọ dibịa na-agba oke moto asịrị ọya highest irukwa ebe dibịa asị yes ọya na-akọ ihe a isi na a na-eme ekemeke kedu ego o were orijiwuru ahụ o were unu elu n'ọnụ confuse ndị be anyị ndị Igbo na-adị simple mana gboo ndụ ka dibịa na-azọ aka ya ndị kịta niile chọrọ mvute ike dibịa na-agbakwụnye agụ ada agwụkwa ya eji asa chọgide na ada akọ na-akpọ adịbe maka na ndị o mere ndị ahụ o mere ihe na-aga abịa enye ya asụ n'iji ọ na-eri atafu anụ mana kịta na bụ 10 dekin 2 dekin 5 dekin onye na-emeghe dibịa 3 years agba na ogwe 2 dekin na atọ gba họteelụ ọ na-arụ chief biko ịma na oge ada adịzi mana ọ ka mma onye chọzi ịjụ gị ajụjụ ya jụọ ajụjụ ị ka na-ewezikwa efe maka na ịma na otego m aka abịa mana ọ bụ akpọ gị ije ịnọghọkwa na Imo ịnọ na Ebonyi maọbụ ịnọrọ na Eziagụ ọ dị ka ndị Eziagụ ekwunigo chọọ ịchụte ndị alụ aka chụte ha kịta ka ha saineziri kịta ka ha kwetere ọkwa ha na-emefu mgbe Eziagụ Igbo o si etinye nke mere eme onye ọbụla tete n'ụla ọsọ ada ndị okenye a na-achọbụ ikwu okwu eziokwu ihugwe ya so ihe gbasara nke mama ana m anọ Chizzy anị o wee ka anyị si arụzi ọrụ kịta mara ama na kịta abụghịzi mgbe gboo anyị na-aba for task force anyị nọcha 2 weeks 3 weeks kịta enwe m ike isi ebe a move ọ bụ na Anambra ihe ọ ga-agbara ntị m nje direct to commissioner for police office ya nje hụ ya before na-eru members m mkpọrọ ma ọ mkpọrọ anọgwara arụ na-eche eje hụcha isha na anyị na-akpa kpacha enye akwụkwọ dechikwa saịnụ ya ka ọ ga-enye ewere enye task force ha move mụ atọ nọ nataba ya bụ ana m anọ and ana m arụ ọrụ kwa ụbọchị chihoru iwe like nyaahụ anọghị m nyaahụ ndị mmadụ kpọmkpọkpọ isi m na-abịa pịam muvuo ruo ha n'ebe gba breki ruo ihe chọrọ mechie tọn ozugbo pịam ha ka nọ na-asị ha rụkwasha maka nekwe m land ya bụ ya bụ na epugoro na ndị anọte aka adịbanọta aka ebe nwezi boys wee ndị task force everywhere ka ị natara m ahụfọ akara ekwentị chief maka anyị na-apịachizi ya akara ekwentị gị na ndụmọdụ gị ndewo akara ekwentị m 080 56 78 1241 080 56 78 1241 170 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number. Ndụmọdụ na-enye bụ ndị dibịa otego nkwere ya wefunu mma na akịdị na-eji ọma eri akịdị hie na aka na-abụ n'anya jee mụọ n'ọrụ ndị anaghị aba anọgide akpọ foonu asị m na anaghị amụ ọrụ amụ ndị aghị ha ara mama ha maka ọ bụ na ha ghara ara mama ha agaghị na-akọ ụdị akụkọ ha ivi na ihe ori mmadụ na-eri a na-amụ ya amụ ka nkọ ka esi amụ ya na amụọ nwa bifo bido riwe nri o wee ike ịpụtagoro nri ya arachara ha ihe o wee ike ọgbụghụ onye na-enye ọgbụghụ onye emegide wee ka onoru emegide onowa mgbe o mere egboro na anọ na ise mee ewe wiki ihu na ịpụta nri ya meghe ọnụ n'oye mana a na-enu ya eno akwụkwọ ogbebe igbe bifo ide leta ị ga-agụ akwụkwọ ọmụmụ ka ọ bụ ịrụ ọrụ oyibo ị ga-amụ ya amụ ịbụ lọya a na-eje lọya dị akwụkwọ ha na-eje akwụkwọ ịba draiva a na-amụ ya amụ ivin ma ọ bụrụ na nna iwe moto
chiriki chiri ịma nọkịta starta bụfọ a ga-akụziri na gị ya nke na-ekwe ka esi eme gị n'ebe esi starta n'ebe esi agba trafikatọ n'ebe esi eme nke n'ebe esi egbu họn den akụziere ihe ifugoro moto na ịdị ikekere ya gbawa den ndị a jere mụamụ njere moto trenin nna hụcha n'ụzọ ebe a nara amụ gosi ya moto gị na ha abụghị ofu ụdị ndị a nne na nna ha were vuru moto onye ya ụgbọala tupu enye gị akwụkwọ ikike ndị road safety ga-asị gị bịa ka ele gị nele ihe a niile bụ ọmụmụ ha ụdị ndị a mụghọbụ ndị na-emepụta na shabendị moto aga ha emewepụta ekere shabendị izet ewe mee ọ dị mma chief ya bụ onwe ihe anaghị amụ amụ maka na onye mụọ maka dibịa ọ mara nsọ dibịa mara nsọ obodo mgbetakịrị mgbọrọgwụ na mkpa okwu eji agwọ ọrịa mara ihe eji eme mara ihe ị ga-eji mara mmadụ oke awụra mara ike ị ga-eji mee tritment mara ihe ị ga-eji gwọ strok mara ike ị ga-eji gwọ ara mara ike ị ga-eji gwọ ihe dị ọghọtagwo a na-amụ ọrụ amụ ịmụ hakwa spirit ama mgba ya ama ihe ndị a ọ ndụ wayo na-akọ spirit mgbe sọsọ ka spirit na-achị ana mara ihe bụ spirit mụ na na-abụ kere ọka ma spirit ọ bụ ha chief Ugochukwu nke a bụ ndụmọdụ na-adụ ndị dibịa ndị mmadụ biko onye na-ejebe dibịa ahịa aka n'anya maka adị m ekwu okwu jukwa ese iju ese akọwara imezidere mmadụ rute deke 55 deke na-agba homa jip na ya bụ highest iru ebe ọchị gịnị onye na-ewu ha ego gịnị ka o desarị ọ nwere ihe o mefutara ọ bụghị ya ọ dị mma chọọ dibịa mara ihe ọ na-eme akara ekwentị gị ọnụ tupu anyị na-apịa akara ekwentị m 080 56 78 1241 080 56 78 1241 1070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp nọmba biko na obere okwu ọzọ nchere kwuje ọdụ obere ndị a na-aba kpọ fon ha na-aba mba biko unu ewe n'iwe mụnwa ama nnọkwa n'ebe m na-arụ ọrụ bịa wefu ntikwu na ntị m ewere m ụmụ ọrụ ewe m sekretarị ewe m ihe niile teshewe egzeti ewe sekretarị ewe ma trejọra ewe ma ihe niile ha piaruo so na onye na-agba adị ihe gbasara fon na mind ihe gbasara fon ịkpọ ọ bụ na ọ sịrị na m anọghị ma ọ na ọ bụghị m ya ji fon ihe ị ga-ajidobe ya bụ kedu mgbe ị ga-eji kpachi maọbụ jee na WhatsApp yawa ga-agba gị maọbụ jee na WhatsApp yawa ga-agba gị na mgbede ta gị kpọọ na m ga-emecha ihe na-eme m fụtakwa m ga-aza gị fon biko maka na ị na-azaghachi nke WhatsApp n'oge ebulu ọ dị mma ọ bụ ha chief Ugochukwu tinyere Igbo niile onyeisi ndị task force ndị omenala na ala Igbo ka ịnụsiri onu ya a sị na ntụgị anyị abụghị oge ahụ ka kpọata chief Atanaki ji eze ịmara asụ ịsụọ na odo ịmakwa na-asụ enwere ike ka na-asụ ya na esubiri ụkwụ ịmarazi ka ọ na-afụ ụfụ ya bụ ihe a na-ekwu bụ fịa ise n'anya ka ị wee mee ihe dị mma obodo anyị ga-adịrịrị mma ọ ga-adịrịrị anyị niile mma udo ka anyị chọrọ mee ka udo dị n'obodo maka na udo amaka ha chifu ya gaziere gị ekele ngị Chizzy ise